glaasị gị a. Ihe ahụ mmanya Odogwu o. Ee, mepee ya, ta itugodi ka ị mara ihe a na-ekwu, ka ọ dịrị gị la mma. Ịta ịta ya, ga gwa m otu ọ dị gị ọnụ. O nwere ihe m ga-agwa gị na lee naanị n'olokolo ka ị ga-ahụ original one ya, maka ha ma na ebe ala aṅụ ya, ha na-evi ya anya ya. Ịzụọ ya na taa ahụ na-adịcha mma, mana ọ nwere nke arụpụtara ugbu a, Odogwu hama. Mụ a Odogwu nwụọ nke hama ya ha ma rụọ ọrụ nwaanyị abụọ ala agụ m sens. Biko, o nwere ihe m chi gwa gị. Ịta ituli ya, olee otu mmanya dị gị ọnụ na? Ọ dị ụtọ n'ọnụ, ọ dị mma n'ọnụ. N'afọ kwanụ? N'afọ, ọ dị mma n'ọgwụ. Ị ma na ihe na-egbu mmadụ wụ ọrịa ma ọ bụ ihe mberede, ihe abụọ. Ọrịa kwana ihe na-arịa n'anya n'afọ, ọ wụ dị ihe ị na-eri. Ọ bụrụ ị na-aṅụ gha agha agha, ị bịa aṅụ mmanya na-anọ na 50 years ago. Ee, mụ aṅụọ nke aka onye Igbo dị ya, ọ ga-edere ya ma Obi Cubana onye ma onye rụrụ mmanya a. Obi Cubana. Ọ ga-adịrị ya mma. Ọ wụ onye ọba. Ihe m che gwa gị wụ advice, ma ọ bụrụ okwu bekee, ndụmọdụ na okwu Igbo a na-asakwana ya asa. Ị gawa egwu, were ofu Odogwu Bitters gbaala akpa. Ị ghọtara? Ị nwere ikuru ya, mmadụ kpasuo gị iwe, tiwe gaa ala one side, wee tọ ya. Ọ na-arụ ọrụ isi gwawa m mata ite Odogwu Bitters, Obi Cubana. Ọ ga-adịrị gị la mma. Kelere m ndị ọba, kelee m ihe na-emere gị ihe, kelee ka esi kelee imoni kanayo kanayo. Ịwụwa onye ọgwụ ego, iwu onye omenala anyị, ma onye ewu ụmụ. Ụbọchị m na-agaje n'ebe Alaka Estate na Surulere, ma hụ ebe ị nọ jogging with nke ndị bekee na-akpọ nke a na-eji agba agba ọsọ n'isi ụtụtụ. Okwu bekee na-ara m ahụ. Mekele gị sịrị oji ọfọ kelekwere gị, emekwe m aka, mana ịmaghị onye ewu. Mana ebe a ebe a ga-abacha anya, ọ dị obere. Ahụ m onye Igbo, ahụ m onye olu okoro nke dị na Ụmụahịa, a na-akpọ m oji ọfọ. Ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mmanụ.